Is it the man that baptized? Hey, awareness, my brother. Hey, mpa dalukwa. Biko enwe benche gbalu na mpa ibate kowalia. Biko kowalia. Even jagwa iwi kolo bi ibem. We are nego na June. Amam no no tegaka. Enwe my guy name birthday. He's a very good guide of mine. Have you ever Only eke ego. What I go? Nkele meme. Maga njibula akpa. Mbata na abani na nkwo ụgwọ ụnọ tiekwu extra years. What I go kowalu mpaga. What go? Mma abata nkwo ozu ụgwọ na ejikeligo m unya na mma. Na-egekwa. Yota. Emota nse nene ge Emi ikwesị ime like this here. Ikwesị ijekwula alo binago. Wota ka ihe onye ego. Kimano ye change your life. Isi ni do to ejebe de nego di bidugu n'isi. Nigudo onwe ga ya na nigudo onwe ge n'ọkpa. Akwụrụ m na ọkụkọ gị. Ka ị na-akọ? Igbo obodo echi anya maka na obodo echi anya we will hear God. Yeah, Igbo onye na-azi the guy is a big maka ndị dress fine. You want to go? I tell you a birthday. I wish Chelene happy birthday, long life and prosperity, more good health, more money. Nkule nda money. Utuwe mego. The guy ejule na-ejege mo bom. Mma bata na mgbede wata go? Bom. Mbata nyeze ego no unu. Na egbu m na agba m ugwu.